Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love and the support. So, my beautiful people, today I have a quick one to share with you. Wonders normally say shall never end. See, when everybody is running up and down, guess what is happening in Ivory Coast? The Biafra national ID card. Kicking off. I don't really want to talk too much. I want you to watch this video to the end because a lot is happening, of which the reason why progress the analysis here to keep you updated. This is every reason why you need to share our videos, and if you haven't subscribed, you need to subscribe and join this great family because a lot is happening. I'm giving it to you back to back. Thank you, and I'll be right back. Really? Zonu? Yeah. Biafra ibu ndị Igbo enweghị onye ga-apụta n'isi na ọ ga-aghọgide anyị ndị Igbo, anyị bụ ndị Igbo aghụghọ ghọọ anyị aghụghọ arọ agabiga ya n'elu ya maka anyị ma bụ ndị Igbo ọ ejecha ọgwụ ka anyị bụ amamihe bụ nga ndị Igbo nọ ka o jedebere ọ bụghị taa ka anyị bidoro na-ayọ ụmụnna anyị ndị DOS si wepụ na aka enwere ofe ọ meghe aka mmadụ ụmụnna anyị ndị DOS ekpere anyị na-agwa ha na overtake is allowed. O nwere ike ọ bụrụ na enwere ndị ji obi ọma wee bata n'ihe anyị na-azọ mana ugbu a na o doro ewu ụlọ ụka anya na Samon Ekpa bụ onye ji igu, ọ bụ onye ji igu ka ewu na-eso anyị were na-ayọ ha na-agwa ha wepụ na aka unu kama nnukwu guje wepụ aka mgba were na tini gbakọlọta na aka nyọma mere ka ọ gbofufu. Ọ bụ ihe anyị gwara ndị DOS. Ha were si anyị na anyị bụ ndị eriri, anyị bụ ndị nke, anyị bụ ndị nke. Enwedị ihe anyị bụ bụ lee eziokwu ka anyị na-ekwu. Ihe anyị na-ekwu bụ eziokwu. Anyị pụtara mụnwa jiri anya nje afụ nje nyopụta ihe dị n'ite ofe wee gwa unu la Samon Ekpa bụ ezigbo ọnụ ka ọ bịara ịrụ. Unu asịla o nyere m ego. Ka ego si enye m ego. O ji ego ole o ji enye m ego. Ọ bụ ego nke a na-atụrụ atụrụ ka o ji eme ihe. Wee ihe mere n'Igbo ka anyị gara ị na-egbu oge. Anyị achọpụtala na chefogo ikuku ekuole, anyị achọpụtala fada yi trouser. Ikuku ekuole, anyị afọ ike ọkụkọ. Anyị achọpụtago na nsogbu unu na-alụ unu na Samon Ekpa, Maazị Samon Ekpa bụ maka ego. Maka na ndị na-atụburu nna ego adị atụziri nna ego na-abụ Maazị Samon Ekpa ka a na-atụziri ego. Unere wee si na ihe unu ga-eme ebizi ihe ọgụ transfọma. Nsogbu adịrọ. Akwa onye ọbụla na-echegharịgo na ndị DOS, most of them as law media warriors ka si login ka na-akpọsị ya. Ha niile atọ nọla to content creators. Ọ bụ ihe ha niile bụzi na. Ebidola ndị nke nọ Australia, ndị nke nọ Germany na ndị nọ Kuwait, ha niile content creator. Ebido from onye isi abụ Chike Doziem. Baịlaghachi na Sanwo-Oru ndị na-azọ ha na-azọ nwere onwe ma ha na-afụde ha anya na-ezo azọ nwere onwe afụgo m nke a na-ezo azọ nwere onwe maka ihe bụ inwere onwe gị iji nwere onwe gị ị ga-apụta a na-afụ gị anya were onwe gị chụọ àjà maka ndebe nnu. Ọ bụ na Chike Doziem ụja ji onwe ya chụọ àjà ka ọ bụ na Chi na Sanwo-Oru ndị nke na-ezo na Kuwait ọ bụ na ha ga-apụta na were onwe ha chụọ àjà enwere ndị ọzọ nke nọ na South Africa ma anyị ga-amụ ihe ọ na-aṅụ ọzọ kata ọ bụkata media warrior taa echi ọ bụrụ content creator ugbu a ọ bụrụla politician ọ bụrụla ndị endọstrị ya nwụọla ọ chịka nna achị ifuru ndị DOS ọ fọla ndị fọrọ mmadụ abụọ fọrọ ndị na-esi ọnwụ na ha ihe unu niile eji achịla aka elu join onye ji igu. Samon Ekpa bụ onye ji igu ugbu a na-agbaga dị agbaga eziokwu onye na-ezo dị ezo afọ ime a na-ekpuchi dị aka. Ọ Samon Ekpa ji igu anyị ga-akwudo ya n'ukwu, anyị kwudo ya n'ukwu ihe ọbụla anyị bụ anyị edebe ya n'akụkụ kwudo ya n'ukwu na ọ bụ onye ma ka esi azọ freedom. Ọ pụta ọgwa gị na nke ele-eme ọla-eme, ọ pụta ọgwa gị na nke ele-eme ọla-eme. Ọ bụ onye ekwesịrị ịkwụla azụ. Ọ bụdị ndị ele-eme emume apụta n'iro ama ekwe afọ onye na-amara ekwe atụwa ekwe ha n'ime ọhịa. Echi anyị pụtara sị la Soludo hụ na ndị DOS akpala
If you are a freedom fighter, let him la politicians. And let me hear, uno politicians baro la libu. Politics baro. Let me see in the politics now. Let us salute her. Let hope to them. For what in the wayo. Wayo keje mana from umazi to lunkea na wayo. Otu di iche halile no limie. Obunde ya bi ndanja ije ya ina hele negotiate. Nke Enugu ofu onye anyị ji aka bụ nke Abia State akala enyo maka ndị politics kama ị ga-atụ ọsụ politician ọka mmadụ ịtụ ọsụrụ mkpidibe gị kama ị ga-atụ ọsụ politician ma oke ọlụ ha ndị nke anyị amụọdụ ebe ha nọsịrị ọ bụ ekere ọrụ eke ha niile ezuole ha onye ọbụla ezuole Metusalem nwanne m Metusalem mụ na gị ka adịla mma Metusalem biko abụghị m onye autopilot ihe nsogbu ụzọ ziri ezi Samuel Ekpa bụ ụzọ ziri ezi ma ngila map ụmụnne m ndị nke m mana unu nwere obi kama ama m na ifere nwoke ji bulie mma elu ka o ji egbu unu bulie mma elu ịghọtago ifere ahụ ekpenwa dị nnu gbuo butuonu na ụgbọ aghala nnu Samuel Ekpa ji tọọchị ji ihe niile ọ ya nwa ji ihe niile ya ji igu butuoni ka anyị niile kwuru ya n'azụ gidigidi bụ ugwu eze agbakọ aka nyọma mere ọgbụ ụfụfụ Naijiria emeela anyị ihe o ruole mgbe anyị ga-apụta si leleni ndị anyị bụ unu nọ na-afụla ya nke nọ Germany oke general ọ gala content creator ndị otu ya biko wepụ na aka enwere ofe ọfụ ka agụ aka mmadụ biko ihe anyị na-ekwu bụ ka anyị bụrụ ofu Igbo ya bụ ofu anyị niile onye ọbụla were mma ya ofu ile ọbọ ka anyị niile bụrụ ofu Igbo kwen muon zon bien ekele m unu biko ni Samuel Ekpa bụ eji igwu biko ka anyị kwudo n'ala azụ ihe anyị na-eme ele enwere isi biko ni ayọ ka nna ayọ nọ were mma nọ fela ọbọ Metusalem akpọrọ gị afa ihe njikpọ gị afa bụ mmela gị adịla mma eme maapụ biko mmela gị adịla mma biko Josh Money bịa na ka anyị kwuru na anyị niile kwudo na Samuel Ekpa n'azụ hapụrụ ndị DOS anwụọla ebieliele ha biko ni ayọ ka nna ayọ nọ ka anyị kwudo na onye nke echi ọkụ na ịghọtago ka anyị nwụrụ n'onwe anyị nwụrụ onwe ka anyị chọrọ hapụ na ego ala agwụdị agwụ ego dị anyị abịa ego ji adị anyị ala ka anyị kwudo na nwanne anyị nwoke nke chi ọkụ ka anyị kwudo na ala azụ ka anyị zọpụta mara ma ya nweta anyị Just they have here. They have here. Actually, they have here. But I just meet my they have here. Hot dog. Quick minute, Jason is getting shot. Why racist? The height of the box of then they require the kilobyte.
Good morning, welcome. Hey, Nicola. Good to you. So, adios. I got Franklin, welcome, sir. Because some people just spray you off in case of mistake. Now you write it that it's not coming up. Biafra no, yeah, welcome, bro. No, yeah, no, bro. Awalnya mana hapo na dia miti naye kwa moto ya bia. So, my beautiful family, that brings us to the end of this update. Please, I still remain your one and only Progress the Analyst. Do well, make sure you share this video. If you have not subscribed to this channel, what are you waiting for? Support this platform by joining our membership also. Thank you so much, and see you when I see you. For now, bye.